Igbo bụ Igbo, ekele m ụnụ ọlọlọ Nneka Chimezie nekwa anyị na-ewetakwara ụnụ ọnọdụ Igbo. Tata bụ Tuesday 18th of November ọkwa 2025. Ọ fọrọ mkpụrụ ụbọchị na-abụ ka George bie okwu Nnamdi Kalu. Eji m ohere a ayọ ndị Igbo niile ebe ọbụla anyị nọ ka anyị lite hiri Maazị Nnamdi Kalu aja n'ukwu, maka na onye Igbo ọbụla n'ebe ọbụla ọ nọ ugbu a na-apụta n'aka na-agwakwa iwute ihe na-eme na Naịjirịa na evidence niile anyị fụrụ n'obodo a wee sị anyị nọ IPOB ka na-eme ihe na-eme n'ala Igbo. Ekwuola m ihe oge m gacha nyochasịa wee chọpụta na nọọ mwakpu ka a wakpuru anyị wute ebube agụ wee na-eme jihad n'ala Igbo. Jide na onye ahụ o so na ndị na-eme dị jihad, o so na ndị akwụrụ ụgwọ. Unu lee anya na-afụ na gọọmenti abụ ha na-akwado ya bụ jihad, ha na-akwado ndị a na-eme jihad. Unu lee anya ihe Primate Ayodele na-ekwu n'udo na ya na enwere ndị akwụgasịrị ụgwọ ma ndị nọ na soshal midia. So ụmụnne anyị ndị ahụ pụta soro na-akụ eri ihe a na-akụ eri, ọ kwesịrị ido unu anya na ha so na ndị na-akwado jihad. Onye ọbụla na-epụta ka na-ekwukpọrọ IPOB n'ọnụ unu ejide ya, maka na o dogo ya na IPOB bụ otu pụtaranụ inye aka ịhụ na jihad ahụ erute ha anya aka. Ugbu a ka m chọpụtara ọtụtụ ndị asị na atụrụ mmadụ nga fọ ihe onye ọzọ na-eme ha. IPOB pụtara afụfọ ihe ha na-eme ha, ọ nakata asị gị na egburu mmadụ ejide onye ọzọ kpee ya ikpe tọọ ya nga, emechazi after 40 years ọ tacha afụ na nga asị na ọwụzi ya mere ya kpọpụta ya. Kịta ka o doro m anya na mmadụ na-amara ụma plan ya ihe were onye ọzọ kwakaga ka ọ taa ahụhụ. So the Nigerian government kpọbara ndị amị n'ala Igbo were kwuo militant ga-enyezide ha aka ịkarị out the jihad, tinye ha na ebube agụ wukpuo n'ala Igbo, werezie IPOB kwụnwa, were ndị midia Naijiria wee paint IPOB black so that ka e wee jide ndị Igbo ka ọgụ wuruzie among us ka anyị wee jide IPOB responsible. Mana ọ dogodo anyị anya kpọtọkpọtọ agbago n'ihu ehi. Enwere onye Igbo ọbụla ga-achọkwa ka agwa ya agwa na ụmụ anyị ajọsụ gbuchichi ụmụ anyị for nothing n'aha IPOB pụtakwara ịzụ anyị azọ, maka na ebe 2014, 15, 16, 17 ka Maazị Nnamdi Kalu na-eti mkpu a ihe niile a na-eme ugbu a okwu gbadoro ya, werekwana iji nye aka were gada ụmụ obi ibie ka ha were kwudo gbochie ndị a wepụtakwuori ndị security network ESN ka e wee chedo wee were ndị ọkụ ọchịchọ nọ n'ime anyị were ego kesaa ha nọ na soshal midia nọrọ ebe wee blackmail IPOB wee baa na be anyị ihe dịka Igbo obodo dike, ihe dịka obodo agụ baa wee sọ ndị mmadụ akwụ. Ọ dogo anyị anya na nwa anyị nwoke bụ Maazị Nnamdi Kalu nọ na nga na-ata afụ ebe ọ na-azụ anyị, nne ya na nna ya anwụgo. Biko onye Igbo ebe ọbụla ị nọ, ọgwụgoro na ị gaghị aga dee ihe na peji Free Maazị Nnamdi Kalu, at least in solidarity. Ekwuge bụ na a ga-eme protest, amatị m ihe ma na-eme ha dị protest. Mana achọrọ m iji ohere a kene ụmụnne anyị ndị nọ na diaspora. You guys are wonderful. Unu agbalịala, unu nyere aka. Anyị nwe ọtụtụ n'ime anyị nọkwa na Naịjirịa nyekwa aka shikwa ọnwụ dị na ịfụ na na-egbukpọ ha anyị. Ana m ekene otu dịka Avid, ana m enye unu ezigbote ekene pụrụ iche, maka na oge afụzi na ụkwụ ejeela agụ mgbada bịara ya ụgwọ. Ọtụtụ ndị mmadụ dị na-anya IPOB enweghị onye ekwuo ihe dị na IPOB, mana Avid pụtara kwechi na Naịjirịa, kwechi n'obodo oyibo ndị aspara. Otu dịka ndị Rising Sun, ana m asị unu nwa aka na-ekene unu ka unu si wee kwechiri. Otu dịka Amnesty International na-agbanyeghị, ana m enye unu ezigbo ekene pụrụ iche, na-enyekwa ụmụnne anyị ndị nọ na diaspora ndị na-akwado maka ego, ndị na-ezoghị ezo, ndị na-agụla arụhụ IPOB. Na-ekene unu ma na-asị unu jidenụ ka unu ji, mana unu adakwala mba. The journey has just started. Ije anyị ka bidoro ebido, ka anyị lite na ike agaghị agwụ anyị, maka na o dogo anyị anya na nkata akpara wee ikpochapụ anyị ekpochapụ from ihe ha mere na 1966.
The genocide has always been a jihad agenda. The Asaba massacre has always been a jihad agenda. Even the war crimes has always been a jihad agenda. When you Igbo niile ebe ọbụla ị nọ, iwu gọvanọ, iwu sinetọ, iwu reps, okwu ọbụla iji, ị na-arụ ọrụ bekee ka ị mụrụ anya uche gị dị ya na sọsọ na ịbụ onye Igbo iwugo an endangered species n'obodo a bụ Nigeria because enwere nkata jihad, and jihad bụ ha eji ha anya ahụ Christians. Unu nọrọkwa ndị Igbo, unu nọrọkwa na-eme na unu na ndị ala na-aga ụka. 70% ndị ofe mmanụ bụkwa Muslim, so already ndị anabatago ha dịka Muslim, ha nwere upper hand, ha na-achị. So ọ ya mere na ịhụ ihe niile a na-eme ada emetụ ha aka. Mana ụnụ mana anyị nwa bụ ndị Igbo na ndị Igbo ha na-ha kwuo ndị Igbo ọkwa from Benin down bụ ndị Igbo, ha amarago na iwu majority Christian, so anyị nwa bụ target. So ị nọrọ ebe ị nọ na-agbakasị ọnụ na-ajụ question maka IPOB, iche na ịdị free, ị dịghị free na ihe anyị kwesịrị na-eme ewu dị na-ekene IPOB. So ihe anyị ga-eme ugbu a wụ Igbo niile ga-agbakọ hiri Maazị Nnamdi Kalụ aja n'ukwu. Anyị ama nna ajaza aja, onye anọzina na fence. Ana m asọpụ mmadụ dịka Joe Igbo kwe na-apụta kwuo ka o si edere ya. Mmadụ dịka Ijere ha kwuo mana ebe ha kwụ, mana ị hụrụ ndị a na-anọ na fence, ụnụ anọ ha ebe ụnụ anọ ha ebe a. O ruola oge ụnụ ga-akọwara anyị ebe ụnụ nọ. Igbo bụ Igbo ebe ọbụla ụnụ nọ, pụta na onye ezozina na IPOB bụ nke anyị na Maazị Nnamdi Kalụ bụ onye ndu anyị. Ndewo.